ekenesia m n'ụwa na-asị unu nke onye chiri nya zere na ụmụnne m aka m bụkwa akụ nwa okwu ọzọ bụla na-abụ na-eri akpụ nkọrọ na nke ikpeazụ a nwanne abịa m inye gị ọpdeti. Mgbe gara aga ọtụtụ ife megasịrị nwanne mmadụ nwa o si na m ga-abịa ka m tiwara onye nwa aka oyibo nsogbe maka cherugodu. I think I told you that I'm doing video, you should not come out. Today is Valentine. I just come to spend some time with you. And so, if today is Valentine, and so, I told you that I want to do video, I want to give our people update. Yes, ABC. But bia bachabe niru o ki ime bia nu ki so no mo na dia na agotaro m kele fi bia le bi ime na. But is there anything wrong with me coming to spend my Valentine with you? Owo bụrụ kịta na nchọrọ ịkọwarụ ndebe anyị ife gwa ndebe anyị otu o si adụ tiwara fanya wa aka Igbo nsogbe otu o si adụ kemgbe ka ị mata na n'ihi abịa spend. By the way, go to Valentine mo. Hey, Valentine is your lover's day now. To spend my Valentine with you. Wait, chelukwa chelu ka nghọtacha gị ọfụma. So because of na tata Valentine, nya ka iji okwe ka m mee ihe dị mkpa nchọrọ ime. Isi n'ọha ebe isi gara ikwebetiri ka m fụ enyi nwoke ndị m chọrọ uwe bịa isi n'ebe isi hapụbe nna gị gbalụ na-abịa ebe a isi na bịara ime Valentine do. Valentine is your lover's day now. At least to make love with. It's a special day for lovers. Because of na nyere gị adreesị ebe a. But what's wrong with me coming here today? What's wrong? Is it a bad n'olu oyibo na ị ka na-asụrụ m oyibo nnu asị nwa Tanzania ewunu ị ka na-asụrụ m oyibo ife do long na gwara m so na m chọrọ ime video. I want to give our people update. I explain this for you. But is it a bad thing to me? Is it a bad thing like coming here today? What's even your problem? Isodo no iwodo mmanna di ezipta ka unu bịa mesa ama anya ka anya akụta isi ife mbi ime n'obodo a. I don't know. You don't know. By the way, oge ị na-abịa do afụdụrụ m akpa iburu obịa. Aghọtara m kere akpa ife dị fa. It's just my bag. Just your bag. Yes. Jee bute akpa ahụ ka m fụgorie. Ị bịara ịbịa ịfụ m bulu akpa bịa asị onye bịara oge ka ọwa asị na ọmụ na anụ ahụ kwuru ụgwọ ebe a ka aghọtara m. Chelo. Wait. So ijelu nnọọ ịbịa na nke mụnwa buru otu akpa a wee bịa isi na ịbịara ime Valentine ma ọkwa ya? Yes now. Ịbịara ime Valentine wee buru otu akpa ihe rie enyi rie mmadụ rie isi mmadụ nyanwa ka i buru wee bịa na nke m ị ka akwụbere ife ibe ime. Babe, calm down. This is just Valentine. Today is Valentine. I come to celebrate my Valentine with you. This is just a small bag. There isn't in it. There's nothing inside this bag. Just only my clothes. So I don't know. Your clothes? Yes, now. As in, as nwa agbọghọ bịa be di enu nwa agbọghọ bịa ife anan. Hey, I can no more come to your house again. What do you mean? I don't even understand. Wait, it's not going to be celebrate Valentine. It celebrate Valentine. Yeah, today is Valentine. And I'm waiting for you to celebrate it for me in a special way. I'll come one goes and they had. DPC so ijelu no ji bịa na nke mụnwa ị bịara ime Valentine. Because of that, onye kwesịrị receive m mụ na na-agba fugo. Ịlapụ na be nna nna gị gbalụ na-abịa ibi ime Valentine. Fugo ma onye kwesịrị receive m. Mụ na na-agba fugo. Ife ibijere ịbịa ibu toto akpa. Bụrụ toto akpa ka na ịbịara ime Valentine. Ị ka akọwasịbụ m ibi ime ebe a. Ifuru ị ka akọwasịbụ m ife ibi ime ebe a. Ịghọtara ka mmegoro video gwa ndebe anyị ka o si adụ kemgbe. Ọ bụ na ngwachazie ha enwe okwu agwa ngụ so for now ihe enyere m efe because na mụ na onwe m aghọtara amụọ m na iso na ụmụnna dị so nwe si village wee bịa ebe a. I'm feeling so lost. A na-agwa onye ọrụ Igbo na-eto afọ. Ka ọkwa na ala Show me your true color. Bust my up baller. o nwere ife m ahịa afọ. Mother get jealous. Just gwa mmụọ ngụ ahụ ụmụnna gị ezitere gwa mmụọ ngụ ahụ ụmụnna gị. Your body jeje. You don't make me mess. Na-ekwu okwu ife dị mkpa na ebe a na-agụ egwu. What's even wrong with you? Ị na-agụ egwu emere umezeze evu. What's the matter? Mba chelo emere umezeze evu. Oh, zero me coming here. Wait, I don't even understand. Emere umezeze evu. That's why you were bịa. Nekwo to type iburu wee bịa o. Nekwo to type iburu wee bịa. Emere umezeze evu. I don't even get your point. Me coming Oh, here. nwere different thing nghọta na nwere ajụjụ nche ịjụ. This is a lovers day a na-eme. Aghọtara m the meaning of that lovers day. Lovers day iji go ibi etam ka ibi iwu ụmụnna ji
ibi iwu ndị ụmụnne dị ka ịbịa gbochie m ebe a ka ọ gịnị aghọtara m. I don't understand, but what's even your problem? Why are you even angry? I came to celebrate Valentine with you as your girlfriend, so why are you neglecting me? What is it? What is even your own problem? Ahụ ji ya dụ ezigbote ahụ ji ya afọ na azụ ọgụgụ onwe azụ. That's why ji wee hapụ be nna gị bụrụ otu ọta akpa abịa ibi celebrate Why are you Valentine. even chat? Why is it you're not even romantic? Ibi ime Today is Valentine, romantic you cannot bụkwa even ebe ahụ. Ihe agwa celebrate for me. nnọọ ngụ ahụ ụmụnna dị ezipụta na ka anyị akụta isi ife mbe ime n'obodo a. I'm even trying to Can spice you up talk this about relationship, this but even you're not even over that? interested in it at Ihe all. agwa nnọọ ngụ ahụ ụmụnna dị ezipụta na ụtọta akpa iburu uwe bịa na nke m na ibi ime Please don't Valentine injure me, please. I na ụtọta beg. akpa iburu uwe bịa. I'm even trying to onwere spice otu up ọzọ ụmụnna dị si this adị. beautiful relationship, Ifuru but you're ụmụnna not dị even onwere interested in it. otu ọzọ ụmụnna dị ya interested bukwa ego ebe ahụ. Nya ka ihe ya ejikwa ka mmee ife onyonyo kọrụ ndị be anyị otu ije si wee dị na otu o si gbatakwuru. I don't know Tata what dị the ife a kịta ka m na-erute obodo ahụ Tanzania mụ na enyi m nwoke afụbeghị onye kwesịrị ilise mụ na ya na-afụbeghị gụwa na onwe gị ịgba na transport fịa ibi ime Valentine I don't care whatever you're doing. ịbịa today. besa ama ya ka ihe ahụ Just tụta isi because I ife just jibie came to celebrate my beautiful ọgụwa Valentine mba with you. simple as ABCD I gwa m don't ọgụ care ahụ whatever ụmụnna you're dị doing ezipụta today. That is your own business. ngụ ahụ ụmụnna dị ezipụtara. The thing I'm talking about is just I came here to celebrate my beautiful Valentine with you today. In- I'm even trying to spice you up this ị beautiful na-agba relationship. egwu ọntụ a ka isi ekesisi ụfọdụ ụmụ You're not nwoke even romantic at all. agwara m agwa maka obodo ahụ Tanzania agwara m maka ya I'm nsị even, ka m fụ otu ihe nwanne ga-esi wee mee na onye asa ka si otoro gbagbuo ya ọsị let me see a na-ekwosi immediately ọ ekwo nya ka m ji wee sị ka m tinye isi ebe a ka m fụ otu o si adụ ibulu n'ototo ukwu bịa ebe ibi igosi m ka anyị akụtaghị isi ife mbe ime ebe a I don't even understand what you're ọgụwa ụmụnna dị ahụ ezipụtara I a don't confirm go understand. in fact ọ baghị ifuru first thing tomorrow morning mụ nwa ndị na-echenji location What's even your own? Why are you first thing tomorrow shouting? morning mụ nwa ndị na-echenji location si ebe a pụọ maka mee ihe nchi ime si Please, ebe a pụọ let me go. abịatazikwa alụ m ọzọ Don't even anwakwana try to nwa insult batalụ m me, ọzọ please.